If I might be saying, come and invest in it, please, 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 please. Everyone, very important. Now, Governor, I got watch video. Don't move again. Don't move anything again. Money, Lagos. I say, come home and invest. Okay, I say, get up to Lagos. Get up to Lekki. Get up to Abuja. Only open na watch video. Share the video. Arune mena Enugu State. Nnukwu Arune mena Enugu State. Enugu bụ nke nsi bụrụ ebe mbi. Unu na-anya bụ one old man a na-akpọ Uche Anyanwụ ya. Onwe one old man onye Oji River. Afia bụ Uche Anya. Before nkwubi feme Uche Anya. Uche Anya. Ị ga-anwụ ọnwụ ike. Uche Anya onye isi ndị capital territory. Ana m asị gị na Enugu ga-etigbu gị. Uche Anya ama m na ị na-anụ ọnụ m. Uche Anya ọma ndịrị gị na mma. Biko nụ, achọ m ọnụ mmadụ biko. Ebe a na-akpọ Brit Lounge n'Enugu. Ebe a na-akpọ Brit Lounge. Our governor bụ Dr. Peter Mba winyere election. Anyị niile kwadoro our governor si ama Enugu a ka ọ dị mma. Ka Enugu a bụrụ capital anyị Igbo ọ bụ. I kwete wee deliver our governor. Onye nwe ebe a. Ife alụrụ ebe a si ya lụọ ya na Lagos. Osimba na asa akụruo na amara onye kpara ya. Onye a wee buru ego niile ọ gbatara na mbọ n'obodo oyibo. Rapụ Lagos bataba anyị Igbo. Gọvanọ anyị wee mee nwoke onye isi capital territory. Onwe oge nwoke a chọrọ ịga ana. Ife ume a na-akpọ Uche Anya. Mme post foto ya. Ndị nwe ebe ekwere eresi Uche Anya ana. Please, no noise, no noise, no noise. Audience. Enyi m nwoke a wee bịa lizi ebe a for 20 years. Ruo arguably the best lounge enwe n'Enugu State. Uche Anya si na na-agba egwu ebe a. Uche Anya bịa sịlụ ebe a. Na-ebuzi na anything again. Be silent for some time. Biko. Biko. After ka Uche Anya bụrụ ọnụ sịlụ ebe a. One house. Stop. Stop. Who is this man? When the pull on this man ever, obi ever. Who go show the grandma? One crate on our cousins. What put on onya? Please, people na check and kuoku onogorum. Put on one guy that you man oji bopta nwoke ebe. Biko no. Leave this place. Naria botola. Mama ni sire naria botola. It's okay. Because one house, people are watching one house. Audience. Because no. Uche Anya bịa mechi ebe a. Uche Anya onye Ojiri for abụrụ ọnụ mechiri ebe a. Ndị nwe ebe a wee gboro document niile ha nwe jebe na government. Enye ha terms and conditions a ga-eji wee mepe ebe a. Stop, please. Every conversation goes in here. Corrupt people itinye onwe gị na nsogbu. Governor anyị na-ekwu maka ya na watch, please. Emepesiri ebe a. Si ndị a na-ama na-akpa egwu ebe a. Ndị akwụte na-ama na-akpa egwu ebe a. Pupu speaker niile nwere ebe a. Uche Anya sikwa na ebe a ma mma exist again mechie ebe a. Uche Anya local business ya for close to 1 month. Ife niile dị perishable enwere ebe a mebisie. Ọ mụnwa jekwuru gọvanọ Enugu steeti, gọvanọ Ndubuisi Mba.
Ejem na government house but office Sebulana. Nsi nwanne m good afternoon. Osimo Okwuruora ka ihe ọ ga-emelu m. Nsi Your Excellency biko mepenu Brit Lounge. Mo nkwu ikwere Enugu na ị ga-eme investors ka adị comfortable. Na ị ga-edi risk every barrier. Enwere investment in Enugu. Governor Isimu na eberi abuka people may invest in Enugu. Ka ọ ga-esi mechie nke na-eme assist. Governor Iwebo uche anya by 4 p.m. See ya uche anya open Brit Lounge. Uche anya mepere ebe a. Uche anya gwara ndị a gwa ndị nwe businesses na Enugu na governor is small boy. Ihe na gwa gị ndị nọ na meeting a na ebe a. N'oge ọ nọ na state assembly ka ebe governor nọ. N'oge ọ gọrọ ụnọ na Georgia ka ebe nwanne m nwoke bụ governor nọ. Uche anya nọ n'iru ndị mmadụ kparịa executive governor of Enugu State. Nsị nyalụ nwanne m voice note. Si amụọ nwoke ya bụrụ nwoke. Uche anya bịa n'ime abalị ka time o ji mepe ebe a. 2:30 a.m. Mgbe oge o mepere ya emepe. Ebe 12 ime abalị. Ebido business ebe a ka gọvanọ nyere order. Uche anya jebula ala m tinye ebe a. Ine anya na-achụ na-aga adagbu ya ala m dịchi ya. Ndị mmadụ ju ebe a na-eri na agbanye ara m onye ọbụla gbaba ọsọ. Kemgbe onye abịa mee investment n'Enugu, this man ezube ike. This man n'ebe a bụ onye Anambra State, ndị Igbo bụ ofu. Emecha mebia na ọbụrụ onye Enugu. This guy n'ebe a dịgo frustrated. Onye atagbugo onwe ya n'afọ. Gọvanọ anyị si mụ gwu ya gwa Uche anya enwe ihe dị ebe a jọrọ na drawing si tinye ya. Ọrụ na-ese m ya. Uche anya nọ na-threaten ndị a for more than 2 months. Eruo n'ime abalị ụnyaahụ ebe 2 o'clock midnight 2:30 a.m. afụbe m ebe eji ime abalị Demolished na mmadụ. Ebe a bụ 65 workers na alụ ọrụ ebe a. 65 workers ka e nwere ebe a. Ebe 2:30 ime abalị. Listen. Ka Uche anya kpọ ndị mmadụ bịa ebe a. Chụpụ onye ọbụla na ebe a Demolished ebe a. Ife anyị na-ajụ bụ na Uche anya si na onye nwe bụ gọvanọ Enugu steeti. Ka onye na-ekwe wọchị ya biko please. Ebe anyị nọ ebe anyị na-eri nri n'Enugu. Ebe a bụ Brit Lounge. Ka onye isi ndị capital territory because ka anyị na-apụ ebe a na ka anyị na-eji gọọmenti house. A sị na okenye ada nọ n'ụlọ eruo mmụọ n'ọgbịrị. Enwe 65 workers ebe a. Ma ụlọ a na-Demolished na Lagos. Afụbeghị nke eme n'ime abalị. Polisi na ebe a ru 100 n'ime abalị. Ọ bụrụ na ha niile nọ ọrụ security ama ndị n'Enugu. Ana m ajụ onye sign authority eji buru egbe niile dị n'Enugu bupute n'abalị. Let me go around the careful. Ihe niile dị ebe a, everything dị ebe a finished. Ihe na-anya bụ fridge. Enwere any crime this man committee. Crime ya bụ na o mere invest n'Enugu. Uche anya si na ọ ga-akwatu ebe a na gọvanọ chụọ ya na. Uche anya ịkwaturu ebe a gọvanọ ga-achụ ka ndị ga-anwụ. Ịmalite na na highest achụọ gị nwere ụlọ na Georgia. Ọ sị gị na nwunye ya nwere agba na police. Uche anya ị ga-anwụ nwanne ka eje government house. Let's go to government house. Because onye ọbụla everybody